Ebro fi. Who do respond? Doom. Ebro slowly enters. Pa. Ogene rings across the something. Kone Nigbo Komunem Hotutu ohulubia. Site n'oge gara aga ruo taa, enyi ka na-achọ olo, enyi ka na-achọ ohere, enyi ka na-achọ onye ga-ekwusi. Anyị nwere ike. Ogene exploded. Ogene Iwu Igbo si n'ala anyị bilie, aha ya gara n'ụwa niile. O siri ka anyị leba anya n'ọdịnihu, ka anyị wuo, ka anyị kuda. Site n'ụlọ akwụkwọ ruo n'ụlọ ọgwụ, site n'ọrụ ruo n'ụlọ ọrụ, ọtụtụ afọ agafeela, ma ajụjụ ka dị n'obi anyị. Ole mgbe olu anyị ga-adị elu? Ole mgbe anyị enyewe were elu? Kembapụ bụ n'otu 99, ọtụtụ ọchịchị agafeela, ọtụtụ akụkọ agbanweela, ma ọchịchị ka dị ndụ, ka anyị nwee ike kere oke. Obi enyi ga-ebili, anyị ga-ebili. Petero Obi olile amaghị aka dị, olile anya aka dị. Otu obi, otu olu, emunne jide aka ka anyị gara elu ọgụ n'etiti onwe anyị. Ihe enyi chọrọ bụ ọganihu, chọrọ bụ ọdịnihu. Petero Obi enyi gị ga-ebili, enyi gị ga-ebili. Ogene Igbo ọma piano group, nwa Anambra gba egwu, nwa Enugu, nwa Abia, nwa Imo, London, America, Dubai, Lagos, Abuja. Ebe